enwere ụdị ihe mgbu na-abụ ọbịara mmadụ etu ọjụ nwa nwanyị ụdị ụwa pụtara ihe a ọ na-achụ ka ọbụkwa chikere ya kere ndị ọzọ ka ụwa nke ya ọ dịzi iche bukata dịka ọ bụ na anaghị ebu ọ na-atụ anya na ọ ga-adị mma ọkawanye njọ ọ na-akwashi osi ebe ọzọ na-adọka ịmakwa ihe bụ mmadụ ili ụmụ ya isii n'ala ya bụ na ụmụ ya nwụgidere nwuru isii o jidezie naanị otu nwa anyị fọrọ afọ ihe ji ndụ ya dị ka owu ya bụ na ihe ji ndụ ya agha a na-atụ anya na ihe nwere ike ime mgbe ọbụla mana ilekwa anyị hụ na ọmụmụ a na ihe mgbu ahụ bụ ihe nwere ike iji gboo wee gbochi mana ịmara na ụfọdụ ụmụ mmadụ na-aba ha dachaa n'elu ewebe nwa ụdọ mmiri chefuzie na mgbochi ọrịa ka ọgwụgwọ ya ntị adịkwa onye m ji maka ya ekwu okwu abụọ ntị ọgọ makwa ihe bụ mmadụ itinye ụmụ ya isii n'ala ọ bụghị ofu ọ bụghị abụọ nke o ji abụọ atọ ka nke mbụ si nwụ ka nke abụọ si wee nwụ ihe gburu nke atọ gburu nke anọ gbuo nke ise nagọrọ ya nke isii otu nke asaa fọrọ afọ ka ihe ahụ lolutara na-achọ ịrakọrọ ofe akpọọ ya sekụl sel akwa ụmụ ya ndị nwụrụ anwụ bere na ihe mgbu ha gabigara anaghị ekwe ntụ ọgọ cheta ọ nọ n'ala n'elu akwa ụja ha na-eti ya n'isi o mee ka ọ ji tinye ha uche ọ dị ya ka onye ga-agba ara ọ lapụ ụra mee ka o mechilatara anya ọ na-ahụ ha na nrọ na-ahụ ka ha si ebe ma ịmụ anya abalị ha hụrụ n'ụlọ ọgwụ ma ọbara a na-etigere ha ma ọgwụ a na-agba ha n'elu ya mana egbutuchakwa igu ọ daa ka ibe ya otu mmanya nke dị adị a na-akpọ onyi nwa dị afọ 20 ịhụ nwata ọmaka ya ka e buru gawara ụlọ ọgwụ n'abalị nwata nwa akwụkwọ nwee nrọ ma mma ka ihe ji ndụ ya dịzi ka eriri oge ụfọdụ hụ ya ọ na-achị ọchị ọ na-egwu egwu kwa ụmụaka ibe ya mana ọ laba n'abalị pilo o ji wee hiri isi abụrụ so anya mmiri ihe mgbu anaghị ekwe ya megharịa ahụ anya ya na-acha ọbara maka o ji akwa wee mere nri ike a na-agwụ ya ihe mgbu onye na-agabiga ekwesịghị ka mmadụ ọbụla gabiga ya ma ya bụrụzie nwatakịrị ka ya bụ ihe bịakpụrụ ya n'abalị nne ya maghịzi ihe ọ na-eme ọ maghịzi ihe ọ dị ya ka ya emenwe o chetaghịzi yiri ihe ụkwụ ọ gụtara atọkpụ ya n'ukwu ọ maghị ebe ịchafụ ya dị naanị mkpu ka o ketara na-eti akpụrụ onye ruo n'ụlọ ọgwụ dọkịta lee ya ahụ si na ọ bụ sekụl sel a na-agbagharị asị ọ ga-aṅụ ọbara egweta akpa ọbara ise ọ ṅụọ achọ oksijin tinyere ya n'imi o wee na-ekute ume antịọgụ akpọ ndị ụka na-ekpe ụfọdụ ndị mmadụ na-emetara antịọgụ ebere ebe ụfọdụ nọ na-ata ụta na ọmụ na ọbara ya na di ya ekwesịghị ịlụ ha ga-alụọ ya tinyesi ụmụaka n'ahụhụ ịhụnanya mechiri ha anya meziri ụmụaka ji ata ahụhụ a ọ bụzi maka ịhụnanya ka a na-akọ na ọ bụ ya bụ ịhụnanya bụ ihe mere ya ụdị ụmụ ya isii ike gwụrụ gee m ntị tupu ị lụọ di maọbụ ị lụọ nwaanyị gbakwa mbọ ka maa ahụ gaa n'ụlọ onwe ụlọ ahụ lee mara ma ọbara gị na ya ọ ga-amakọ ejikwara maka ịhụnanya chie na ihe ịrịba ama ga-eme ugwu abụkwa oge gboo wasakwa n'anya ebunyekwara ụmụaka gị nnu hara mmiri sonwe ha as anaghị alụkwa as ss anaghị alụkwa ss as agalụkwa ss no dis and no peace ịbụrụ onye na-eburu onye nna nwa gị kpọrọ onye ga-alụ ya maọbụ onye ọ ga-alụbata gwanụ ha ga-ala ahụ ka ụnụ hụ iwere anya gị mara na ha makọrọ tupu ị na-enye onye ahụ nwa gị makwa ụmụ gị ịtakwa ahụhụ sekụl sel a na-emekwa ebere egbu o nwere ndị agha agbagide ọgwụ aka ha na-ere ere mana ị ga-akwụsị ịgba ha ọgwụ ị ga na-agba ha ọgwụ anụ ahụ a na-achụ amakwa ọkwa bụ aja anụ nye ahụ tagburu nkịta sikwara ike rigwa adụ ruo onwe gị ọdụ maka na taa ka bụkwa gboo ntị adịkwa ya gazie